Ndewonu ndị be anyị, daalụnụ ka m wetakwala unu agụmakwụkwọ na mba ofesi, mba UK. Ọ bụ health care. Ịgụcha anya ị ga-enwe ọrụ, a ga-enye gị ọrụ ozugbo. Ịgụchara anya enye gị ọrụ ozugbo nwee ọnọdụ inwekwe ịkpọta ndị be gị. Ọ bụ ka fasi wee debie, ọ bụ ka ihe pụtara ọfụ. Ndị nọgo already na-achọ kọọsụ, ihe a ga-efiti unu. Ọ bụrụ na isi be anyị abịa, ọ ga-efitikwe gị, mana ị yara akpọ ndube gị bịa mgbe ị gụcha na-anya ka ngosi unu. Daalụnụ. Ọ bụ maka ndị na-ajụ m ka fasi ga-eme apply ma ọ bụ ego one, ka m gwa ya unu na-anya ka unu fịa na-anya ụmụnne. Ifuru chaatị mụ na ya chaatị afịa bụ Study Now. Nya bụ ọ bụ onye ejenti na-alụlụ ndị Oxford International School ọrụ. Ọ bụ onye be anyị, o bezikwe na United Kingdom. Na ego one unu flia 14,999. Ifu gị ihe deposit ego one na ego one ihe deposit na-enye. Ịchọ ime interview, akwaka ime gị interview, i deposit ye 1,000, ifuru ya 1,000. So i deposit chenye before enye gị CAS na CAS a na-akpọ ya CAS. Ọ bụ confirmation of acceptance of study. Confirmation of acceptance CAS. Ọ bụ ya ka iji ga-eje chọọ visa. So before enye gị CAS ahụ, ịkwụọ deposit 3,000 pounds. Ifulia. So ịchọ ije gbakọ ihe pounds nọ na ya. Kịta pounds nọ na ọdụkọ 2,200, 1 pound. 1 pound nọ na 2,200. So itansizi anya na naira. Ị ga-enwe IELTS. Ụfọdụ si na IELTS bụ nsogbu fa. IELTS, English Testing System, International English Language Testing System. Ị ga-enwe IELTS. Ifria. And ị ga-enwe 5.5. Ifria. Ọkwa unu fụgụọ na ebe a. Ị ga-enwe and ị ga-enwe GCE. Ọ bụgodị na ị nwere degree, maka ihe a bụ diploma. Ị ga-enwe unu flia English Language Required 5.5. Ayarakwa enye unu ịgụ university ka enye gị exempt. Mba, achọrọ m NARIC conversion, just train gị na university ka ị welie batas proof of English. Mba, ị ga-enwe IELTS. If you need IELTS, then WAEC or GCE inweta ya. Ihe ya ji dị mma bụ na ịgụcha akwụkwọ, ị ga-enwe ọrụ, ị ga-enwe stay, ị ga-enwe course. Stay bụ ihe ka mkpa. Ọ bụrụ na imebugo degree ma ọ bụ masters, ị na-asị na imebugo ya, nwanne m, ịmadị nke ekwe na-akụ n'obodo oyibo, ị ga-stoop low. Nya ihe a bụ diploma, ọ dị lower than degree, ọ dịkwa lower than masters. Ihe a bụ diploma. Diploma bụ ndị nwere na-aba school, na-aba university, mana diploma bụ level 3. So ịbịa mechie enye n'akafa health and social care ewepụtara ọfụ, imechi enye ihe enweta ọrụ straight away, maka unu ga-eje placement, je practice. Mana mgbe ị ga na-agụ ya, ị yara akpọta ndị be gị nọọ inwetezi ọrụ, ịkpọta ndị be gị. Ịghọtala ya? Ị yara akpọta ndị be gị and ịkwụcha 3,000 na ịbịa ịkwụtọpụ ụgwọ na ihe a na-agacha kịta. Anọ m ebe a steady kịta, nya apụrọ m apụ nnọrọ n'ihe a na-ekwu okwu, so that ka unu fịa gụọ ya ọfụma. Ọbịa bụ link na link ka m na-enye unu, ka m sekụlụkwa anya with red circle ka unu fịa. Country entry requirement ne international Oxford International School na-enye unu filia. Ihe ị ga-eme ka ịbanye na website fọkwa ifulu ebe ode oxfordinternational.com.admission. Type onya tinyechi enye stroke ụdị ahụ. Itinyechi enye ịkụọ enter, obulu gị baa. Ịchọ kịta nkwụ onya enter, obulu anyị baa. Ịnọrọ ebe ahụ ma application gị. Mana tupu imebe application, idu sure na ị ga-emenwe
ịma onye ejenti ahụ na-enye aka bụ onye Naijiria osisi kọwatara unu ọfụma ọ bụzi ihe ị ga-emenwu inwe ike bịa na webụsaịtị ya onye elu gị aka maka eji m nọmbi aka m atụpụta nọmbi ebe o si na ike ndị be anyị adịrị ya na ọtụtụ ndị nzigali ya fabia jụdide ajụjụ jụchicha ajụjụ gaa azụ nye ọ bụrụ waste of time ya mana ihe a na-akọwala unu ebe a bụkwa ihe unu ga-ajụta ihe unu ga-ejekwa jụọ ya and the website ya Oxford International School a mee website fa onwere ihe adịrị ebe a ihe eje gụọ ya ọ bụ 14,995 na 15,000 pounds ka international student na-akwụ ọ bụ ihe a na-akwụ ndị abụrụ onye abịara UK ọ bụrụ na ị bịago UK already ị ga-akwụ 9,000 pounds ma ọ bụrụ na ị nọ on ground of UK and ị chọọ ịgụ na Oxford campus 8,000 pounds ị chọọ ịgụ na London campus 9,000 pounds ọ bụ ihe ị ga-akwụ so unu chọọ ọnya unu si na unu chọrọ ya maka ihe a nwere advantage ọ bịa ka m ji na-ewepụta maka ije gụcha other courses ịbịakwa ịchọbakwa akwụkwọ ị ga-eyuzu kwa ihe dịka 12,000 wee nweta ị ga-eyuzu 12,000 nweta akwụkwọ after na ịgụcha kọọsụ ọzọ ọka mma na iweli nka iweli elụbazi ọlụ ịlụba ọlụ ịkpọta ụmụ gị ime ihe niile ihe a kọva gị ebe niile ị nọ n'ụlọ ịbịa gụcha anya 9 months ka a na-agụ ya ọ kọva gị ihe niile ị chọrọ ma kọọsụ anyị na-agbaghalị achọ ma ihe niile ụmụnne ihe a pụtara ọfụ ifuru ya student must be maximum of 17 years ifuru ya o nwere age limit idura 17 years ị ga-agụnwe 17 and above any age o nwere age limit ifuru ya ị ga-agụnwe so ị na-achọ ka ịpụtaba ihe a bụ means of ịpụta ịgụ akwụkwọ inweta ọrụ so kọọsụ a na-achọgharị akwụ ụgwọ ịgụrụ akwụkwọ emechekwa ọkwụọ ụgbọ akụọ nke ka mma ọ bụrụ nke a ka mma so ịgụcha anya ọ sikwa na all students will have a credible stability interview a genuine interest in care ị ga-enwe genuine interest in care acquired and assessment will be made on case-by-case basis. An initial assessment before the course is required to assess if any additional learning support is required. So onwe ndị na-enwekwa learning support a na-support kwa so police history ihe enwe police history check from their home country yeah, police check required. They will be working within the care sector. So ị ga na-alụbu ọrụ na care sector. So ọkwa ị na-alụ ọrụ na care sector, yes ị na-alụ ị nwere certificate ya deposit is required period to the interview. If students fail the interview, they will be entitled to full refund of the deposit minus £200 admin fee. So una afugo iyo sendel m so ijezie na website ndị a direct je mezi application ifuru ya iklik enye kita obulu gị baa na website ndị Oxford International ije nọrọ ebe ahụ ma application mee ihe niile ị ga-emenwu ebe ahụ ọ bụrụ na ị chọrọ iji aka gị mee ịkpọzie onye a ifuru afịa mụ na ya na chat study now o nwekwa website study now bụ website ya ifuru ya ifu gị etiyo study now ifuru ya onye mụ na ya na chat ifuru afịa tiyo bụ afịa study now chekwelin ifuru ya nekweli o deli adreesị ebe o dela adreesị ya 6th floor First Central ne email ya ebe a ne email ya
na webụsaịtị ya ịchọ ijekwulu tinye ọ bụ ejenti na-alụ with ndị international Oxford International School ịchọ ijekwulie onye ga aka mee ịchọla enyemaka ya ọ bụrụ na ịchọ enyemaka ya isi na ịchọrọ ya ijekwulie na-enye ebe a na webụsaịtị ya ifuru ya ịkwụ onye aka kọpili ya ka ije na webụsaịtị ya ma ọ bụrụ na ịchọ enyemaka ya ifuru ya ịkwụ onye aka ịbata na webụsaịtị ya ifuru ya webụsaịtị ya ebe na webụsaịtị ya ị navigate ya ọfụma ifugie so ifuru ya so chekwelu na 1 minute achọrọ m ichigha azụ kịta ka ezi ka m si ga-echigha azụ na so nwere ihe ọzọ ịchọ ije na Oxford International School jee mee application ọ bụ ihe nsi ka m wetara unu ndị na-achọ ịkpọta difa ndị na-achọ ịkpọta nwunye fa ihe a bụ means ọ bụgodị na ị nọ ebe a ị nwere akwụkwọ ị ga-eji nwunye kpọta nwunye gị nwee akwụkwọ ị nwekwa akwụkwọ ọ bụrụ na ị gụchago na-achọ kọọsụ ije mee nye ọ bụrụ na iji student visitor visa bịa ijekwa mee nye ị ga-eji student visitor visa jee mee nye nwee ike ọ bụrụ na ị gụchago time na-eche oku gị ị na-achọ kọọsụ ifuro kọọsụ ị ga-ejekwa rejista kwa mekwa ihe so imechazie ya iweli enweta ọrụ ifugie ụmụnne ndeewo nke emesịa